Maka njem awere n'okporo ụzọ na ngalaba steeti a bụ ndị nke dọrọ ndị nke na-anya ụgbọala n'okporo ụzọ aka na ntị megide ibukoju mmadụ maọbụ igba oke ọsọ n'oge ha na-agba n'okporo ụzọ n'ime steeti a. Onye oti iwu nyere otu ahụ na nkega ya n'ime steeti a, bụ Maazị Adeoye Irelewuyi, bụ onye nke dọrọ ya bụ aka na ntị n'ozi bụ nke na nkụzi bụ nke e nyere ndị mmadụ n'Amawbịa iji wee cheta ụbọchị eji wee na-echeta maka nchekwa nke okporo ụzọ na mba ụwa gbaa gburugburu. Onye nta akụkọ anyị, Chibụzọ Obidike, ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Maazị Irelewuyi bụ onye gụpụtara ihe ọgụgụ nke Prezidenti West African Road Safety Organization, WASO, Osumani Maiga, mere ka amata na ụbọchị a bụ ụbọchị pụrụ iche kemgbe ewepụtara ụlọọrụ WASO, ma kwukwezie na ụlọọrụ ahụ bụ nke na-agbago n'ogogo dị elu site n'ịdị na-atụgharị uche n'ọrụ ya nakwa ka ọrụ si aga, na ịdị na-emekwa ka ndị mmadụ mata ọghọm dị na ịda iwu okporo ụzọ. Mmemme ahụ bụ nke isiokwu ya bụ "Safe and Sustainable Transportation in West Africa: Lessons for Road Safety Agencies". Ọ nọrọ n'oge ahụ dọọ ndị steeti niile nọ n'ala anyị Naijiria, ya nakwa ndị ụlọọrụ nnọrọ onwe nakwa ndị eji okwu ha agba izu, ka ha were ozi a baa n'ime ime obodo nyegara ndị na-anya ụgbọala. O mekwaziri ka amata na ọtụtụ ndị na-akwọ ụgbọala bụ ndị ji ndụ ha egwu egwu site n'ịdị na-agba oke ọsọ, ya nakwa ebufe ibu dị arọ oke n'okporo ụzọ, bụ nke o kwuru na o kwesịghị ekwesị. N'oge a na-edugheri ụmụ akwụkwọ ahụ ya nakwa ndị ọrụ ahụ, onye Deputy Corps Commander ya nakwa Head of Operations, Oriakụ Okora Awasam, dọrọ ndị ọrụ ahụ ka ha tinye uchu n'ọrụ ha na-alụ, ma fụkwazie na ha rụpụtara ya ka esi wee mara ka esi arụ ya. Ọ gwazikwara ndị mmadụ ka ha tinye ọnụ n'ihe gbasara ndị nnukwu ụgbọala ịdị na-evu ụmụ anụmanụ ya nakwa ndị mmadụ otu mgbe, n'ihi na ọ ga-ebute ihe mberede okporo ụzọ, ma kwukwezie na ndị ahụ na-agbanye mmanụ petrol n'ime komkom adọba n'ime ụgbọala ha bụ nke ji ndụ ha egwu egwu, n'ihi na obere ihe ga-eme bụ nke ga-akpata ka ihe mberede dakwasa ndị dị otu a. Onye nnọchiteanya St. John of God Secondary School, bụ Oliakụ Nkọlịka Okafọ, kenere ụlọọrụ ahụ maka nchịkọba amụma a, bụ nke o kwuru na ọ ga-enyere ha aka ịkụziri ndị na-anọghị ebe ahụ, ọtụmadị ụmụ akwụkwọ nakwazi ndị nne na nna, iji wee mee ka ha mata uru na ọghọm dị na njem okporo ụzọ.